Baby. Azoma. Nke na-ada. Ị na-ekuru otu anọ. Ki agba obi ụtọ. Ijire sports. Ụtụtụ ọma. Udo. Gịnị na-emezi? Nna ka anyị si chere Ka ibutere nwa ogogo. Were kochara ihu. Edo onye ọwa bọọdụ marị nke atratụ ọ bụrụ Edo onye ọwa. Ndị na-eme ụmụgo ụzọ awada anyị akụkọ. Oh, moto ya darị na gota. Edu ndị a na-ejikwa ma ọ bụ ka na mụ bịa na moto ya edere na gota ebe a akpakọta moto n'ụkwụ ume abụọ m. Ngana ntị na ị na-ata ụgha afọ. Ume abụọ m. Na ntị. Afụbeghị m ndị landlord dị. Ama nka ga-esi ekwu ya ọ dị ka gasị na m kparịrị ha mana ihe anyị nọ bụ obi eziokwu ka anyị kwuo eziokwu n'ihu Chukwu na mmadụ. Afụbeghị landlord dị wicked ka landlord awada. N'ihu Chukwu na mmadụ afụbeghị m landlord dị wicked. Afụbeghị m wicked landlord. Afụbeghị m wicked landlord nwere ajọ obi ka landlord ndị awada. Ọ ga-akpa m Ọga n'elọs a na-agba n'awada ma iro ha sị na ha bi nso. N'elọs a na-agba n'awada. Nke mbụ bụ na ị ga-anọ n'awada na-eme akpa obi enwe ihe ọ na-arụrụ gị. Ana m adị agwa ndị mmadụ. Ọsọ a na-agba n'otu ọ maka ahụike is very nice. Mana dezi ahụ iji agba ọsọ. Iwere dezi ahụ jee ebe ị na-egbu ugbo. Were kpa the same strength ahụ iji agba ọsọ ahụ agbaga agbatu. Were ya kụnye ọka gbuo ugbo gị mee ihe dị n'ugbo gị. Ọ bụrụkwa na dede abụrụ ụbọchị ugbo gị dịka ụbọchị na-egbu ụbọchị iji agba ọsọ. Spọọsụ ahụ ị na-eme ga-abara gị n'ihe ebe ahụ. Spọọsụ gị ahụ efu ebe spọọsụ gị ahụ na-aghọrọ gị ego na-enyeju gị spọọsụ ahụ efu na onwere ihe ọ bụ. Efu na ọka bụ 72 days. Efukwana ofu ihe a nwakwa ga ntịkwa ka anyị ghara ịpụrụ ihe anyị na-akọwa. Ndị landlord awada ihe nyiwe sị na ndị landlord awada dị very very wicked. Kwekwuokwa m ya ọzọ. Ma ndị ọgọ m nọ ya ha ncha adịcha wicked. Enwee mere ha wicked. Mma akọwata ya kịta mgbanya ntị. Onye rụrụ fọdekin kwụ otu a anya etenwu iru fọdekin a wụọ ya from otu a fensi ejedebere ejedebe ebe a ọwụwa ya German floor cross o ya korota ahụ jewu ya na gota nke ọzọ n'ihu nke ego n'ihu nke ya o deni ịmụ na ụlọ ha bụ arị onye nke ọzọ rịrị n'akụkụ ya bịakwasị otu ahụ gba n'imebi ya wụrụkwa nke ire ahụ wụrụkwa ire ahụ wụfee ya cross o ya mara ntalọkụ gafee onye nke ọzọ esi otu ahụ mee ya na-awada ha mee ya fọdekin ha ọ ya ada mba a na-akwụ ndị mmadụ ụdọ na-awada mmiri landlord mebie ọ paakị onye ọbụla mmiri ama mgbazi onye bi na ụlọ agba na 1 na-echu mmiri na-echugo n'elu ekwesịrị esetụcha onye ọbụla gbara bụ onye na-awada esetụlụ ya n'ego ọrụ mmiri o churu echu esetụlụ ya na nke ahụ agbakọrọ ya galọn mmiri n'onochu setụlụ ya na mmiri ọzọ ụzọ na-abụ esetụlụ ya n'ahịa ọ zụrụ esetụlụ ya na ọrụ ọkpa obi igbule mmiri elu ọrụ na be gị ọ ka ekwesịrị esetụlụ nwa bụ onye na-awada a sị na ha dị wicked. Ịrụ ọhịa ebe ọ bụ na itinye ya lifta maka ya adịghị enwe ọkụ now ọ bụ na ị mara na ị kwesịrị na mmiri ga na-agbagota n'elu ebe ahụ 24 hours maka ndị agha bịa ka ọ bụ ije gbapuo mmiri ahụ rie ego ahụ gbapuo mmiri ahụ maka ụlọ ahụ maka ndị bịa nị ụlọ elu ahụ ọ ya ada ụfọdụ gị ahụ ọ ya ada ihe dị mfe anyị ewere ya na-eme ihe ịkọ ọnụ mgbagha ntị ebi na-awada nwuru ọ na-erite ọ na-ala ahịa ahụ ebe ọ ga na-abịagori galọp ụzọ ọjọọ niile juru ya nị kwodokwo ọ nwere ebe a na-akpọ ya na-awada mgbe eji agbụ ya abụ ọchọkọta njọ na amarazi ibe a ga-eme ife ilo na ụkwụ moto gị dị mma amara atọ ichizie moto gị saịdị ahụ ugwu agba niile ahụ ọ na ọrụ ndị mmadụ rụcha fọdekin ahụ ka ọ na ịma na ebe ọbụla tipa butere aja eji wee rụ fọdekin ala ebe ahụ atala afụ aja okwute sementi rọd mmiri ewerụcha fọdekin ala ebe ahụ ata n'afọ ịnakịrị ego ị na-akpa ndị bi na be gị meghara ha ebere maka mmiri mee ka ya chọọ na mmiri na-agbago elu ka onye ọbụla bi ebe ahụ nwee ihe o ritere ime nwe ya bịara sị na ha dịrị wicked. Gịnị ọzọ ka ị ga-emere ebi na be gị ma okporo ụzọ ebe ahụ o si ebu moto ya aga ka ọ dị mma meni mitrụ na-eme ya ọ dị mma ọsịsọ na ego ka onye a na-enye unu dị very wicked. Ha ma like ya na-ekwu ndị landlord awada ha ma like ya
Ole ahụ ya bụ ama like ya dị nke nwata Nsụka anụ amụta. Kpọkwa m na fon. Onye bụ igu nzi ahụ ebe ka ị nọ eji ka nna abịa na moto m mmapụta ha kwa everyday na-ezu moto na street everyday atọ m n'inu moto. Na ntị onwe chere ịkọwa gị ihe anyị na ebe a na-abụ na NTI obi eziokwu ebe a ga-agwa gị ka eziokwu si dị ebe a ga-agwa gị ihe kwesịrị ka ịnụ ebe ga-abịa ịnụ ihe onwe ihe ọ ga-abala gị na amụ ntị ihe anyị nọ kịta bụ kọwaa ka ogbe gị si dị kịta gwa anyị ihe na-emere ogbe gị gwa anyị ka ogbe gị adị ya ihe ahụ ị ma na onwe ndị ga-ekwu ya onwe ndị nọ onwe ndị ga-agbasa ozi ya onwe ndị ga-eme ihe niile emeghe ya just mee ka anyị malụ ịbịa ha na obi eziokwu a na NTI ịbịa ebe ahụ tebụl ụra anyị ma bụ nsogbu anyị abịa anyị afụ ya n'anya na abụọ ihe anyị na-achọ ịba kịta anụnwa bụ ka nkọlọ gị dị kịta ka nkọlọ gị dị ọ bụrụ na unu na-ara enwe ọkụ gwanye anyị ka anyị kwuo ya na ndị anyị ọkụ ndị landlord awada ha nwere ike na-aghọta hey why oji esara ha dị wicked ọ ya ka m gụrụ gị ihe a maka na wickedness ka ọ bụzi unu menwuru ya ka ọ na ha da akwụ ụgwọ ya bụ ihe anyị na-achọ ịkọwa bụ gwa anyị ka nkọlọ gị dị anyị ga-akasị ogbe niile anyị ga-akasị a na-agba ya n'ọkụ ka ndị mba ọzọ soro afụfụ anyị na-ata ndị na-abụ ndị na gọọmenti siti e nyere anyị ebe a nụafụkwa afụfụ anyị na-ata ka ọra mgbe ụfọdụ ha da aghọtasị ya enwere ike onye eziri ka ezi anyị ọma nziri anyị aka maka ihe nke anyị na-agbanye nsogbu anyị n'ọkụ nke ọ bụla efụtara n'ogbe gị sete ya kwuo okwu ịkọwa ebe dị ihe a na ebe ọ bụ tụọ anya n'igwe anyị eme ya ka e wee nwee ike kwuoro n'ọnụ onye na n'onye kịta aka na-akpọ Nnatude family doctor Ezeloma ọya ka ị na n'onu ya ebe isa n'onu kịta anụ maka a na-akpọ NTI Nnatude Igbo TV ọ bụ na ịbatara Nnatude Igbo TV efufe imirikite niile dị iche iche sonye anyị n'ebe niile a na-ese eso ị ga-ahụkwacha anyị n'ebe a ile anya na akara ebe a ị ga-ahụ usoro ị ga-eji wee sonye anyị mana atụrụ anyị mana anyị ka bidoro ọfọ na ndị mụrụ okwu na-ehi m ahụ mana ya ekwugo nke a ndewo nwoke aha nda onye ọbụla fesi iwe ọrịa ọkụ ọrụ ọmụnwa bana nọ n'ugbo na nwere efi ogo ọrụ